Tata bụ nnọọ afọ akpọkọ ụmụ chi afọ na mmụọ niile na-eri oke n'afọ ka unu bịakwutere anyị. Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Chukwu ọma, anyị si gịrị bụ otito, ka otito niile, ka ọjịja mma niile, ka ịchị isi niile, ka mbuli elu niile dịchasịara gị bido n'ebi ebi n'ebi ebi. Chukwu ọma, ana m echekwa ụmụnne m niile ndị a all over the world n'ọba aka gị. The friends of the temple, the children of the temple, the members of Odinala Restoration Evangelical Mission and the consecrated group. Chukwu ọma, ana m aga ọfọ na-asị ndụ ndụ nka nka n'isi ha dum. Ebe anyị bụ na ebe ha nọ all over the world. Chukwu biko chekwaba ha. Ayọ m ogologo ndụ na arụ isi ike n'isi ha dum. Enye ha ogologo ndụ, sinye ha ihe eji eleta ndụ anya. Sinyekwazie ha garị ofu bụ ego, maka na anọ n'ụwa ego. A sị Chukwu biko chekwaba ha. Ndị nọ n'anị mmadụ, Chukwu cheta ha ka ha weta ihe ọma dị na mba werata n'ụlọ na akụrụ ụlọ ekwe onye kparịa nụ. Chukwu ọma, ana m aga ọfọ na-asị na ndụ ha ga-adị, na ha ama nwụchu, na ha ama efuchu, ha ama anwụ na anwụọ, na ha ama efuru efuwe, na ha ga-acha ka anyanwụ, ha ama ada ka anyanwụ, ha ga-ejere obodo nara obodo. Chukwu ọma, ka gaga ya ama ha jijiji ya ama ha. Nekwa ndị enwe nne enwe nna, Chukwu biko bụọrọ ha nna. Nekwa ụmụ nwaanyị ajadu, Chukwu biko cheta ha. Nekwa ụmụ nwoke ndị rugoro oge ịlụ nwaanyị mana ha enwere ego ha ji alụ nwaanyị, Chukwu bulie ha elu mee ka ụzọ ha ga-elu ka ha nwee ego ha ga-eji wee lụ nwaanyị. Nekwa ụmụ agbọghọbịa ndị alụbara di, Chukwu biko cheta ha, nye ha di na adịghị ka ibe na-agbawa obi. Chukwu biko cheta ndị nọ n'anị mmadụ, ndị na-achọ pepa, ndị na-achọ dọkụmentị dị iche iche. Chukwu biko bụọrọ ha nna. Chukwu biko chekwaba ha n'otu n'otu, ndị enyi anyị niile, ebe ọ bụ na onye ọbụla nọ na nsọtụ ụwa niile wee lụta tempụl wee yọọ ayịyọ, biko kpatara ya ọsọ enyemaka. Anyị akpọkọọ ndị ajelu nke Chukwu, ndị na-eji oru na-eji Igbo, ndị na-eji oru si na tempụl, ndị aka na ndị egede, our ancestors, biko gọzie ụmụ gị all over the world. Mee ha lụọ ka ha lụta, ha chụọ ha chụta, ha gbuo n'ihu ka ha gbute mma, ha gbuo n'azụ ka ha gbute mma. Ihe ọma dị n'elu ya dara ha n'ala, ọ dara ya pụrụ ha ome ka ụwa were anya ha wee fụ. Chukwu ọma, onye echeche ihe ọjọọ ya eme ha, onye ahụ ma onwe. Chukwu ọma, a sị na akakaka ya ama ha na jijiji ya ama ha. A sị na ha ga-ejere obodo nara obodo. A sị na ha ga-adịkwa zite echi, maka na echi adịghị agwụ agwụ. A sị na ndụ nka nka nna ya n'isi ha, si na onwe ije ọjọọ nwoke kwuru na nwaanyị kwuru n'isi mana ọ gaghị eguzo. Anyị aka nsoro okwu ọjọọ ọbụla ekwuru n'isi ha dum. Onwe onye si ka o jee ije ọjọọ n'isi o jere na ọ ya ejere osi ọnwụ na ejere ya nwụrụ, maka na azụ bụrụ onwe ya tinye n'ọnụ agụ ya, onye ka ya ajụ ihe mere ndụ ya. Ekpere. Ekwe m, ekwe m, ekwe m, ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May you be blessed. Go all over the world, dominate and be a winner. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie.